Gede ga ndị bụ nu shechi eze. Ịbịa na ebe agwa, na-echi eze m na mmebo. Ba anyị shi be mushi. Metere na anyị na-echi ọga ezi ba. Ezi ozu na ọba anyị na-asịsị, ibe anyị na-esi gbakọta n'ebe ọga ezi. Ma mgbe ọbụla na mba na-echi eze bụ na Idah. Na m ga-echi na nwa benu. Idah na Igala. From any kọwara na ọ ga-afụtara ndị na-echi egeshi Igala kọwaga. Anyị ndị na-echi Igala. Igbos ka niile. Idah, sorry. Ya metere. Ibe na Igbos ka bịa na ebe agwa. Dikpa bụ dikpa ata. Ọgaranya bụ ọgaranya ata. Nwatakịrị bụ nwatakịrị ata. Nwa mgbọtọ bụ nwa mgbọtọ ata. Bido na Aguleri. Aguleri. Ka anyị na-eshi Igala. Buda ebe a. Ụmụ Igbos ka eshi Igala. Mgbe ọ bụla ọ bụ eje ichie ya bụ eze na n'izu asaa. Na Idah. Mechidere ma ọ bịa na na-eji echi eze, na na-eji echi eze, na mmasị na iji apịa ka atụtụtụ. Ata Igala wee so iru onye ga-ata ntata echire na enwere ata Igala. Mweme asado, ya bụ ihe na-ekewa acha adụ ata. Yes, ma ihe bụ ndị na-echi ama bụ eze. Ya bụ ndị echeze mmanị bag. Asị na ọ bụ ka echi na Idah, apịakwara na Idah, asị na ọ bụ zuo asado, si ala ara na bag. Ya bụ echeze mma. Asado ata na bag. Ka ebe a chikọ na-echichi, chikọ na eze, ka ejere echeze ma echi mee. Ya metere ha na-aza asado ata. Ka na-echi ama ebe eze. Echi ama ebe eze, na amaghị eji Idah. Ka iji ebula adịla tutu. Abịa na echichi na echi echi eze. Ndị na-akọwa ga ajụọmarịta m sị gere gechi eze be bunu igbe agbabi. Dịka ma mkpụrụ be ya bịa bụ ya bịa echi ya bụ eze. Kedu usoro ha ji echi ya bụ eze? Usoro ịbaga ji echi eze mgbe gboo dịka akụkọ na anyị. Ọ bụ eze nwụ onye echi eze ya ala ụlọ ịba. Ụlọ ịba na ala bụ na Idah. Ọ na-anọ mgbaba izu asaa fụ na echimeze. Mgbe echimeze na Idah na-echi na Idah nkwa. Ọ bụ ibe agwa niile zuru. Ọ bụ na evure mgbe ojebetele moto adịghị ba mgbe na evure mgbe ojebetele ezumime. Echi ibe agwa buru Echi na Idah. Ọ bụ Idah, sorry. Galaja. Moto adịghị. O nwere ihe na-atọ ya na kwa evure a na-agba, anwụ ya na-agba. A na-akwa oshi. Ya ba ndị adịghị nnọọ maọbụ ise ndị nọrọ be ọnọrọ n'elie. Ejere ike egwuwe ezuru ime. Ejere ebidokwe m. Kachasị m alarute. Ya bụ ka na-echi eze. Ya metere akwụrụ na akwụkwọ dị na apụ eka. Ata Igala basa na iji apụ eka tutu. Ọ bụ ebe ha na-ehe o. Igbos ka mara ụzọ ha ji eje n'Idah n'ọnụ nke ndị ba. So ọ bụ na eze alata je egwuri mme nwere mana eze alata. Ya metere na ata mgbe ọbụla ahụ ma na-ahụ apụ eka. Ata so obodo ebe iru n'Idah na-enwere ya na-akpọ ihe na-eke achadụ ata. Ma bịa ba anyị na-eke asado ata. Ebe na-echi eze. Ọ bụ asị jere si ya asado shi n'Idah lata. N'ibawa kabla malama ata ahụ eje n'Idah. Ka be chikozi n'eze.
je na-echeze m o nwere ndị a na-asị ha na-abịasị n'eze nwụ n'orikpo isi nka afọ isi nka orikpo na a ga-ebuje mortuary mgbe gboo mortuary na na-ebuje eze na-amị amị agbamọkụ n'elu agbamọkụ nwa eburu eze tụkwasị n'elu na mgbe ọ bụ ba na-ego slave trade a na-asị na ịnụ abụ ohu amị ya n'elu ọkụ atọbeze mgbe ọ bụ ekpote nkụ onye ejidele asụ ohu ga na-ahụgide n'eze ọkụ na amị a ọ na-amị ide ekwu izu esa mgba ya elie ịmana ndị kpotara ahụ mmiri izu ọkpụkpọ atọ ọmịgbo izu esa n'ụla mgbe ọ na-amị ha na na-eri ede ma ọ bụ mmadụ na-eji mba na amị ezi n'ọbụ onye ọha n'ọbụ ụmụ ya dị very close ọrụ ọsọ nna ya eze daga ọsọ akeleche na ya ezi ya chọọ m izu esa nwa ọkụ a na-echekwa mgbe elikonie na bụcha elie na ọ bụ obodo gbachi ire onye nwa na-amị ya na-ahụ ihe ọkụ na ayịla mana mgbe ọ na-amị ya taa na na-eri ede oyi ọ maghị ihe the next action to take na ndụ n'ọkwa n'ili mbe na ha na-eli eze bụ a na-atinye anụ ka o kelere eze mgbe ndị nwọsa ga-abụ eze nwu adọ ya na mortuary ọ ga-abụ ụgwọ ọkụ na ọkụkọ na ose na omenala ọ ga na nwọsa ndị nwọswa tebe m tebe gị tebe onye ọzọ anyị na onwe anyị kwetere na okwusi oke asị ya adịghị metere ndị oyibo mere abolish slave trade ma anyị na nwaanyị kwetere gere ka onye na-edo ndụ ya ekele ede na-eme ụtara ahụ leta akpọ ọmekwa eligbume na anị ndụ so na imere etosa na oyibo ekwe iko n'egwu mata anyị bụ n'ọnụ ọsụa to nwe ba na-eme ete m tega to happy with the person ọ bụ mere mgbe gboo anyị na-akụ mgbe anyị bido na owere onye so nwanne onye ọkada gatara bọsi ya chikpata adịghị ego na-eme ede a chikpata na mmemme anụkọma mbe na na ka ọkọmanụ na mgbe obodo mechiri nwụtago ezigbo ada this akatakpa na anụ a na-asa akatakpa from Igara akatakpa chigara Ubollo tọsị atọsị ya akatakpa chi from Igara ya bụ iruo n'Igara ya na-eke bụ egwugwu ata maka ọdọ onda ata of Igara oshi na na-esi nwoshana obe ha nbe dizikonu mgbe gboo ọdụ difference ihe ọdụ difference bụ na o nwere ndị abụrụ oshi mgbe gboo ọ bụ na abịa na anyị na ebe a bụ ụmụna anyị si na anyị ji agba ndụ maka onye na-ewe ihe mmadụ na ndị a na-ezido oshi mgbe gboo ya bịa sị na ya were ihe nwanna ya ma jide ya but na ha eji akpagharị ọkwe na wọta you can go to another place thief ma ọ lọta be na o nwekọghị ndị affect ofe afọ na o nwekọghị ihe nwanne like nwa m na gị nọ ma m mara na ọ bụghị tọbere fon a na-ewekọmie because na m na gị gba ndụ maka ya ihe m kwuru mgbe a na-agba ndụ bụ na-ewekọm ihe nwanne m
no na ma egali akpagari so mekita nema oshig na ezite nke nwane ma the worst part bụ na onye ijumara ekwekowek mma na asị na akpọ mma na jichi in olden days ọ bụrụ dịka na ịkpọrọ adọrọ bịaja n'ugbe n'ibe agwa ma o nwere onye efili n'ọbịa abụ na adọrọ bịaja n'oyiyi ajụ ohe mega amahụ maka onye nọ mmadụ n'ibe agwa ga-amahụ maka onye a n'ọbịa ya gwazi ya n'ụzọ ọdịnagigi jeri na ya amaghị maka ma ọ bụrụ ma na ebo gị ebubo ụgha na oyi agwa na onye abụ ebubo ụgha ba na ebubo mana kịta na-enweghị ihe alile na ya na-emezi nwọcha nke ọ bụrụ ma eguzoghị na-emere odumbesi na-akwụrụ ntị na osiri ime ugboro nọ na enwe na akpata na o nwetara di na ọha lebelivu na anaghị ajụrụ maọbụ eziokwu maọbụ kwasị ihe bebe bụ ihe ịkọwa ka ha kọwa mara pụta nka ihe ndị ọzọ kwunyere eziokwu isitụwa na ochie ma o nwere ụfa na mgbe mbụ na anyị na-ele anya bụ na onye nna anyị na-ediri ochi ma ọ bụ na anyị na-adịrị ochi onye edo ochi ma ụfa na-ete onye ediri ochi enwe a na-edo ma ọ ga-egbosiri gị ndị bụ ma ọ bụrụ na egbosiri gị so ya metere na mma mgbe mbụ bụ akpọrọ ma mgbe m nọ bụ ogbugota shwameze bụ pọpọ mụ na ya metere na ị nwere ike imeghe ndị hụ nwa gị mụtara ladị ya maka mmadụ akwa mgbe mana ọzọ a na-echukwu enye mee ka ụmụnna ondụ ka metere ndị ga-abịa kpọrọ kpọọ onye mmeri ka bụle ụmụnna bụ na-akpọ ma ọ bụ ezinụlọ bụ na-akpọ ya madịrị oshi dosi ụwa mgbe ọbụla oshi nwere akwa oshi nwere ndị na-edo oshi ọ bụ ha na-edo ka na-egbo na nwere ndị na-egbo nri ya mara na ebe ahụ ọ bụ ibute ịsọ ha nsọ a na-eje mbọ maka na ha egbu ihe ndị m kwuru na n'enya eziokwu na echite awa watara ụwa maka na ndị ọcha ka anyị mara ihe gị na-ede nke ha ede ga na-eme ma gị na-ama demona ite baịbụl ochi bidoro na mbụ na mbụ ka o mere gị ka o bidoro so na-abịa n'ịnụ anyị na-ekwu onwe m kpọtara ya ka na mgbe hụ a na-ekwu mgbe egbo na ọ bụ abịa onye bụ dị ịkpa ụka dị n'ibe ya n'ebe ikpe ihu be na egwu adọrọ nọ n'ọnụ ụzọ be ikpesitakama na ọ bụ ide ije epete n'ime etighezi be na ọ bụ anyanwụ abụ eze echite ka bịa ọgbụ bụ eji eme mgbe ọ bụ iru egwu ọgbụ ibe pịara be na ọ bụ ọnụ uchi mgbe ha na-asị mma akpọ mma ka bụ ma jere torute n'ihe okporo ngwụsị a gejeka uwe getman ọsị a na ya jekọsị ọbaga ọkara ihe mere na akpọ ma bụ onye na-abụ emeri ọsị a biko gị chedịrị ka ya jụwụre ya bụ ọjụrụ ya bụ na-asị gị na ngwa adọrọ dara na ngwa adọrọ o wepụtara gị shoo ọ bụ na ọnọdụ n'ọnụ ngwụrụ weri oriri na ọdara ọkọ na ọdara ewu na ọdara gọ ọ na-eri ori hube o nwere iri ori hube 100 years ya mete na mmadụ ga-egbu mara egwu nweta aka ochi n'ọnụ ngwụrụ ha agbụrụ na ọ bụ n'ọnụ ide ọnụ ndị hụ egwuri o ya mete na mmadụ ga-egbu mara mgbe ọ bụ yes ma ọsụa bụ onye gbadoro na ya na-eji ụka nwe nọ inwe ihe mere m ịchọ mokwu mgbe ndị ahụ mgbe tirigide gị chukwu nọ n'igwe na ọya gba anụ m ndị ụka gbalie na onye nbụ amosu na mmanwụ na-ememe nwanne eje tirigide ma ha ma ta ekwuru ite mmanụ na ọ bụ spirit
uche nwe ekwu ma ngwu ma ọkụma atụrụ ma ọkụma ata ikwu na mma hụ na weta uche gị tọsị amọsọ ya ga bụ spirit so ijekwa ihe ikwu ọgbara gị nkịtị ọ bụ bara ma ngara gara two ịbịa n'ọnụ anyanwụ nọ n'etighi ezi ọnụ katarash tiri abụrụ ma katarash na m na-ekwu eshọkụ na-elide nwatakịrị ndị ọgụ na-eme ka ọ na-anwụ onye nne na-aje mene ha asa agị je gọbana anyanwụ eshọkụ na ụlọ ọgwụ adịghị bụtaba je ewu ọjị ya gọbana na mmanụ onwe ọjị were mmanụ o were mmanụ okwu meghe okwu n'ọrụgide mmụọ ọsọ na izikwete go bịara ya egbunugo ọkụkọ na eji na enwu bifo izikwete ha na nwere ahụ isi ihe na-eme ji esonyere ya n'ọkọ ọ ya ewukwa ya je mbọ ana m ekwe as na ọ bụ eziokwu na-eme na Igbos ka ile ile 3 onye enye bube di egwu ekweghị ijekwuru nke ọzọ ihe na-asị ka egbeze onu bọchi egba na-aga ọchị n'ọba ndị omupụtara nri na-adịpụtara nri egwekwa onye na onye nke ọzọ jekwume o jekwume ihe na era awọrọ mere awa na mụ na ebidote m mgbe hụ nọ ya eme abụ njọ abụkwote okpota kuna ihe m na-agwa bụ truth and nothing but the truth ma ọchụa a na-asị ike ekwesị ada ndị ekwesị adaghị dị ka nwaanyị chi ọdụ atọ anọ m na-asị ka emere ihe ka udo dịrị asị ka echire n'ụka ka emere nwa ka udo dịrị ha kete ọ bụ na mụ na alụ ụdị anyị bụ onye enyi ọhụ mmadụ na-eme ekwume ndị ọgaranya ọzọ gbanye ebe fada asị a na m na-ekwuri ndị ọgaranya ka o meghị ka o wetiri ume mma anyị ka o wetiri ume ihe ha na-eme ma eme abụ anyị na-eji onye ka eji onye nwunye gị meghere nsọ ala ịhụ ma chụfe mehụ asị a na ya nọ n'ubu na ya nọ n'enyekwu na ya mere ihe emere ya azụ ị na ha akwụ ya n'enya ọsọ ọga na-ada dịka ndị na-ejekwunye ndị na-eme ihe ha ma ọsọ ọga nwere ọsọ fada nweta ihe ga-enye mme njọ na-ejekwunye ka o wee mmeghe ka o wee rụma mmanụ ma ọrụ mmanụ ọ na-emegbu onye na-ejikwu di ya mmanụ nọ m na nwunye ya na-achị ya nọ na-eme ha di ya gara tebe ma di ya mmanụ na-egbu di